Shop would be ever before. A way chum, just spend almost 1 million na grow ever. That's why I let stars ever. You can imagine. You can imagine. You put me up again. You can imagine. I need a make child. That's why I let the development. I have them. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ch Asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke anyị si n'obodo Nsụka nke nọ n'ime okpuru ọchịchị Nsụka na steeti Enugu wee nweta, bụ ihe onyonyo na-egosi ebe ahụ Akanachi steeti Enugu bụ gọvanọ Peter Mbah rụrụ ọdụ ụgbọala nke akpọrọ bus terminal n'olu bekee, bụ nke ọkụ riri ihe karịrị ọkara ahịa ama dịka ahịa ogige Nsụka wee rụọ. Unu mana tupu akụrie ya bụ ahịa ogige, ọtụtụ ndị na-azụ ahịa ebe ahụ bịara akwa arịrị nke ukwuu, nke anyị wetakwara unu ụfọdụ ihe onyonyo si ebe ahụ wee pụta n'afọ gara aga ahụ. Ma dịka emechara wee rụcha ya bụ bọs taminal nke a na-arụ, unu mana ajụbuola m ajụjụ si kedu ihe mere na nke Nsụka adịghị ka nke ndị ọzọ arụrụ n'ime Enugu. Maka ile foto n'ebe anya, ị ga-ahụ na nke Nsụka dị iche na nke arụrụ na Agariki, ị ga-ahụkwa na nke Nsụka dị iche na nke arụrụ na Bakpa na nke arụrụ na Old Park. Wee jụbuola ya bụ ajụjụ si ọkawụkwa bọs taminal ka arụrụ na Nsụka ka ọ bụ filling station. Mana ihe na-eme ugbu a bụ na ọtụtụ ndị mmadụ bụ ndị achụpụrụ na ya bụ ahịa ogige Nsụka tupu akwariwe ya na-ebe si ma kedu ihe gọọmenti buru ha n'uche, n'ihi na ha nwetakwara ozi ọzọ ugbu a na ndị gọọmenti si ndị achụpụrụ n'ahịa ahụ si nye ha ohere ebe ha ga na-anọ edewe tebụl eri ihe n'ime ya bụ bọs taminal nke arụrụ ọhụrụ. Ụfọdụ n'ime ha wee na-ebe si ma ha na-agbago ka ha na-agbada onye nweburu ụlọ ahịa achụpụ ya wee rụchi ha arụrụ sizie ya buruzie tebụl na ọmbrela bịa donye ka ọ nọrọ n'okpuru nchanwụ bụ ọmbrela rewe ihe. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee na-aga na bọs taminal nke Akanachi steeti Enugu bụ gọvanọ Peter Mbah rụrụ n'obodo Nsụka. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Ụmụnne m na ụmụnna m, lekwa na ihe na-eme o. Anọ m na former Ogige market right now, ebe demolition. Peter Mbah said that he need development. Look at the development, my people. Look at the development. We are developing the Nsukka now. Are you not seeing the development? See the development. You demolish people's shop, and you came and asked them to let them give them a small portion so that they will be selling the same thing. Look at how Nsukka is. Very tattered area, unorganized, unkept place. I have forgotten development. Development apia go no Nsukka. Now forgo ya. See development. Mbah is developing. Development don't land. Pure development. Pure development. We are developing Ogige market. We are developing Get lost. We are developing Ogige market. Hey, we don't come back to Ogige market again. Accommodation shop would be ever before. A way just spend almost 1 million na grow ever. That's why I let stars ever. You can imagine. You can imagine. You put me up again. You can imagine. I need a make child. That's why I let the development. I have them. We don't come back. Moto Peter Mbah nọrọ zi. Ọ sị na anyị lachite ebe anya na ga-enye anyị accommodation. Hey, ọ gị nwa tọtara ebe a. Nke m nwa ebe a dị. Biko. Greetings my people. My name na Magic Mix.
representing Asiri FM, are there for Nsukka Ogige Market, where the present governor demolished the former market to build a standard market and a standard park. So this is the current state. So this is the current state of the modern market. This is the reason why they demolished people's hard-earned money. After demolishing people's property, this is what the Nsukka people get. This is the current state of the market, the international market. ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Unu ma na afọ gara aga mgbe ahụ ekwuru okwu ịkụri ahịa dị iche iche na steeti Enugu maka ya bụ bọs taminal a na-arụ, ekwukwara m okwu mgbe ahụ, etikwara m mkpu na ọtụtụ ihe onyonyo m mere mgbe ahụ, wee sị na anaghị m asị na ihe gọọmenti chọrọ ịrụrụ ndị obodo adịghị mma, anaghị m asị na gọọmenti ekwesịghị ịrụ ihe ọbụla ha chọrọ ịrụ, mana otu mkpu m na-etikwa mgbe ahụ bụ na o nwere ala ebe ọzọ a ga-arụnwu ihe dị otu ahụ ma sị ndị Nsukka weta ala ebe a ga-arụ ya, ma ọkwanụ ọ bụrụ na a ga-arụrịrị ya ebe ahụ, kedu ihe ndị gọọmenti mere, kedu nkwadebe ndị gọọmenti kwadebere iji wee chọtara ndị a ga-achụpụ ebe ahụ ebe ọzọ ha ga-anọ wee zụọ ahịa. Maka ndị na-echeteghịzi ma ọkwanụ ndị na-ekiri ihe onyonyo m mere mgbe ahụ, mgbe m nọ na-eti ya bụ mkpu, ka anyị na-etu anya na nkenke oge n'otu n'ime ụfọdụ ihe onyonyo nke nzipụtara mgbe ahụ gbasara ya bụ ahịa ndị akụriri na steeti Enugu. Ka m pụtakwanụ. ọkpụkpọ anụ na-achọghị anụ m evuru ya nawa n'ebe ọkwa ikirichala nke ahụ. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Obere okwu m nwere ebe a na-agara aka na-achị steeti Enugu bụ His Excellency Gọvanọ Peter Mbah. Gọvanọ m, ịma na ọtụtụ ndị mmadụ amaghị na m bụ onye steeti Enugu. O nwere otu ihe nsị nnọọ ka m jụọ
maka abịaghị m ebe a ịgba gị mgba, abịaghịkwanụ m ebe a ịkatọ ọrụ gọọmenti na-arụ. Ana m enwe nkwenye na ọrụ ọbụla ị pụtara sị na ị ga-arụ na ọ bụ maka ọdịmma ndị steeti Enugu. Ana m enwe nkwenye na ị nwere ezigbo atụmatụ ịrụrụ ndị steeti Enugu ọrụkwa. Mana ana m eche, asị m kwuo, ana m eche na onye chọrọ ịrụrụ ndị obodo ya ndị ọ na-achị ọrụ ga-ege ntị ndị obodo ya, mara akwa ha na-ebe, mara ebe o si akpa ha. Mgbe ahụ ka ị ga-amazi ihe ị ga-arụrụ ndị obodo gị. Ana m eche na o nwere ọtụtụ ọrụ ndị ọzọ ekwesịrị ịrụ arụ na steeti Enugu. Ana m eche na ụzọ ekwesịrị ịrụ na steeti Enugu juru eju, ma na nke obodo Nsụka amara m na o nwere ọtụtụ ụzọ dị njọ bụ ebe kwesịrị ka gọọmenti leba anya, bụ ebe ọ ga-abụ ọ bụrụ na gọọmenti chọrọ ịrụrụ ndị obodo ihe na-akpa ha. O nwere ọtụtụ ụzọ dị njọ n'obodo Nsụka nakwa na ebe ndị ọzọ dị iche iche na steeti Enugu ebe chọrọ ọrụ gọọmenti. Nke a ị na-ekwukwa okwu ya dịka gọọmenti unu bụ, ama m na unu elele anya hụ na ọ dị mkpa, mana ọ dịkwanụ mkpa ige ndị obodo kedu ihe ha chọrọ, ka ọ hapụ ịbụ na unu na-achị nnọọ ya bụ ọchịchị na ọ bụ ihe ka unu mma ka unu na-eme, unu achọghị ige ntị ihe ndị obodo na-ekwu. Kedu ihe nji maka ya ekwu? O nwekwaranụ ka ọ dị na emere elekshọn emere na obodo Naijiria, ọtụtụ steeti enweta gọvanọ. Ụfọdụ gọvanọ a na-arụziri ndị obodo ha ọrụ bụ mgbe ọbụla ihe anyị na-ahụ ndị obodo ha na-ewepụta bụ ndị steeti Abịa, ndị Dr. Alex Oti, His Excellency na-arụrụ ọrụ. Ihe a na-ewepụta bụ ekele, ihe a na-ewepụta bụ ọrụ ọma niile a na-arụ na steeti Abịa, ụzọ kwụrụ ụzọ a na-arụcha na ihe ndị ọzọ niile. Mana abịazịa na steeti nke anyị, ọ bụrụzịa nkwuri na nkwari ka anyị na-anụ ụbọchị niile. Ọ dịghịkwa mma gọvanọ m, ọ dịghịkwa mma na ntị. Ahịa a na-achọ ikuri ugbu a ka anyị tụlekene ya ọfụma. Anyị nwere nkwenye, enwere m nkwenye na ihe gọọmenti chọrọ ịrụ bụ ihe ga-abara ndị obodo Nsụka uru. Mana ana m eche na o nwere ebe ndị ọzọ. Asị ndị Nsụka kedu ebe unu nwere ala a ga-arụ ihe dị otu ahụ? Ana m eche na ala juru eju. Abụ m onye Nsụka, ama m na ala juru eju na Nsụka ebe gọọmenti ga-arụnwu ihe ọbụla ha chọrọ ịrụ imepe obodo, na-abụghị ịla akụnụba ndị mmadụ n'iyi, ịla ngwaahịa ndị mmadụ n'iyi, ịla ụlọ ahịa ndị mmadụ n'iyi tupu arụọ ihe nwa a chọrọ ịrụ. Asịsịkwa na ọ ga-abụrịrị ebe ahụ ahịa ahụ nọ ka a ga-arụ ihe ahụ. Nsị ka njụọ, kedu atụmatụ gọọmenti wepụtara iji wee nyere ndị niile na-azụ ahịa ebe ahụ aka ka ha nweta ebe ọzọ ha ga-anọ wee zụwa ahịa? Maka na ama m ahịa ahụ ọfụma, ahịa ogige ahụ a na-ekwu okwu ya, mpaghara ebe ya bụ ihe metụtara, na ndị mmadụ ndị nọ ebe ahụ ebughị ibu n'ọnụọgụ, ha karịcha mmadụ 5,000 ndị na-azụ ahịa ebe ahụ. Wee na-asị kedu atụmatụ e nwere iji wee nyere ndị ahụ niile ndị ya bụ ihe metụtara ụlọ ahịa ha aka n'ihi ebe ha ga-agbaga. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo, ịhụla n'ọnụ ọgụgụ ndị n'ebe ahụ go na-eme ngagharị iwe mgbe ahụ si na ha achọghị ihe ọbụla a chọrọ ịrụrụ ha bụ nke ikuri ahịa. Ile anya ọnụọgụgụ ndị n'ebe ahụ, ị mara ụlọ ahịa ole nọ n'ahịa ahụ, ị mara mmadụ ole alara azụmahịa ha n'iyi, mara mmadụ ole alara akụnụba ha n'iyi. Ọtụtụ n'ime ha nwụrụ anwụ, ọtụtụ n'ime ha dara n'ọrịa ọbara mgbali elu, ọtụtụ n'ime ha ka ngwaahịa ha nọ n'ụlọ ha wee mebie n'ihi na ha enweghị ego ha ga-eji achọta ụlọ ahịa ebe ọzọ. Wee mechaa ka otu afọ gachara, otu gọọmenti ahụ chụpụrụ ha wee kurie ngwaahịa ha, kurie ụlọ ahịa ha, wee sịkwa ha laghachietazi azụ ebe ahụ esi wee chụpụ ha. Mana ụlọ ahịa adịghịzi n'ọzọ idowe okpokoro bụ tebụl, idowe nchanwụ, ịnọrọ n'okpuru nchanwụ rewe ihe. Ọjọọ kakwanụ. Onye ọbụla ma m nke ọma ga-ama na anaghị m apụta ebe a ịbịa katọ onye ọbụla makwanụ ịkparị onye ọbụla, ọ bụrụ nke ịkatọ gọọmenti ka eji akparị gọọmenti. Mana nke ahụ agaghị egbochi m ikwu okwu ma ahụ ihe na-emebi emebi. Aga m na-ekwu nga na-ekwu maka na etiri m ya bụ mkpu ma tisie ya ike mgbe ahụ tupu akwarie ya bụ ahịa. Mana onye kwanụ ka m bụ, gọọmenti agaghị ege ntị onye na-enwe ihe ọ bụ. Mana ihe nka na-ekwukwa bụ, ọkwa ịhụrụ ahịa ahụ akwarịrị na Nsụka wee rụọ paakị. Ya bụ ihe mere ndị Nsụka arụ. Ahịa ogige Nsụka ahụ akwarịrị wee rụọ paakị. Ọ dara ọtụtụ ndị mmadụ ogbenye na Nsụka. Ọ napụrụ ọtụtụ ndị mmadụ ndụ ha maka ndị dara ọrịa wee nwụọ n'ihi na achụpụrụ ha ebe ha na-azụ ahịa, napụ ha ụlọ ahịa ha. Ọtụtụ ndị mmadụ ndị dakwara n'ọrịa ndị ka nọ ndụ taa. Mana nsogbu bụ na ụfọdụ n'ime ha ụjọ ekweghị di ha
ikwu okwu maka ezigara mmadụ ebe ahụ ka anyị gaa nụta olu ụfọdụ n'ime ndị ahụ ya bụ ihe metụtara nke ukwuu mana onwe ya onye ụjọ kwere. wee na-asị gọọmenti, enwere m nkwenye si na gọvanọ Peter Mbah na-eme ihe a niile na o nwere ezigbo ebumnuche ịrụrụ ndị obodo ọrụ ọma, mana ụfọdụ oge ị nwekwara ike ibuche ihe ọma n'uche ka ị mee ya, mana ọ bụrụ na ị hazighị ya nke ọma, ihe ọ ga-akpatazi, ihe ọ ga-emebizi akarịzịa echiche obiọma ahụ ị nwere. wee na-asị mgbe ọbụla gọọmenti ọbụla, ọ bụghị sọsọ gọọmenti steeti Enugu, gọọmenti ọbụla chọrọ ịkwari maọbụ ikuri ihe ụmụ ogbenye, karịsịa ebe ndị mmadụ na-achọta ihe ha na-eri, kaba ahụ ọ ga-adị ezigbo mkpa ka ijide n'aka na ịkwadola ebe ọzọ ndị ahụ ga-abanye tupu ịchụpụwa ha ebe ha na-anọ kuriwa, ma ọkwanụ kaba ahụ hụ na inyela ha ihe iti aka n'obi, ihe iti aka n'obi ga-ebido nwuru ha ndụ, ihe iti aka n'obi ga-enye nwuru ha aka ịgafe ebe ọzọ wee gakwa n'iru na azụmahịa ha. maka na nke m nụrụ mebiri m ntị bụ na ụfọdụ n'ime ha bụ ndị akụriri ụlọ ahịa ha na ya bụ ahịa ogige Nsụka, ndị nke a sị na enyere ihe iti aka n'obi enye, si na ihe ha nwetara bụ naanị Naira 30,000 bụ 30,000 naira. onye akụriri ụlọ ahịa ya, o wee bụrụ ihe dị njọ. mgbe na-asị aka na-achị steeti Enugu bụ His Excellency Gọvanọ Peter Mbah, anyị ga-agbanwu gọọmenti mgba, mana anyị chọrọ ime ka ị mara na nke a ị mere bụ ihe gbasara bọs taminal nke ịkụriri ahịa ogige Nsụka wee rụọ mere ndị Nsụka ihe ebe ọ dị njọ. ọ dị mma ka njedebegodi ebe a, gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmarala otu anyị si eme ya, denyere ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. daalụkwa gị onye na-eso eburu anyị sonye, ekelekwa m gị, wee na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ, onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m folo. ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, ọ na-asị na ọ ga na-adịrị unu niile mma. o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma. onye nke m, udo dịrị unu.